pụtara ya ọkpanga Chineke akpọla nwaanyị ọkpawa ọkụ nwaanyị gị bụrụ sakarin ma gị niile biri ụwa gụrụ ya ote wụjula gị ya n'ime nri ma gị ṅụde m ọchị ote kwụpụ m ọchị hụ ka m nyere sị taa hei ya na-akwụ eweziga amara Chineke lekwa ozu m na-adọrọ ekele dị Chineke na anyịchala m ya na chi Ọsọndụ ọga Ọsọndụ kedu 3000 nwoke nlụrụ moto nyere gị kedụ ebe ọ dị eso ị na-anụzi Igbo nna asụ 3000 nwoke nlụrụ moto nyere gị kedụ ebe ọ dị a sị na ọ bụ iji kedụ ebe ọ dị ka onye moto ripiara ọ gaghị ihe mere m taa ọ nwere nkwekwu ya mkpụ n'ọnụnụ a sị hụrụ m taa hụ ụdị ọsọ mbara taa otu kleshọn anọkwa m n'ime ọhịa anọ m n'ọhịa nga m nọ etu ka m siri ga egburu na-eweshi ihe m riri eri ya na-apụshi nna anyị ya na-adrọpụ ngwa ka m nọtọ maka ahụrụ m nyego o nwechara ụdị ihe ọnụma m chọrọ ịrụzi nga ya agawo nnọọ m n'ọchị na-egbu pụpụpụpụ ndị ka emepụ ka ihe a na-egbu lekwa ụmụ okorobịa anọ ote ndị anya ha na-acha red bahom ha na-agafe ahụrụ m nyere ote ya atọ ha n'obi ha atọ nọ dịgbute n'ime ọcha nga m nyegasị ọga lekwe rileres nkwobu na-agba ha na-achị m na-agba ha taa anyị pụta ebe ọwa ote nwere randa abat ote ntọ na ote bịa be urebe ndịkọ na pịam mgbujie ha achị m ha niile ada ka ọ da amawa m aka na ọ na-akpa ebe ego m enụ jide m na ọ na-akpa ngwa m tigiri ego ahụ m na-adọ onwe m ha na-adọ m na-adọ onwe m ha na-adọ m anyị dọkata ya dịka nga eluigwe Chineke na-adọ ekwensị na-adọ Chineke emega dọpụtawa m ekwensị adọrọ hụ nkabo ọsọ mgbagide wụrụ bịa pụta ebe ụzọ gbara anọ nlewe anya na akpa ma hụ ahụ dị m ego ahụ na-asụ ego iriri m eri ka ndị osi a were lee ka ọ ndafụ ka ọ dafụrụ ya gba mgharị nsụ wee Ọsọndụ gee m ntị ka ị na-akọ ka onye nwere ihe na-aba n'anya mana ama na enwere ihe na-aba n'anya ọ bụrụ na ị weta họta 3000 naira kịta akpụchie gị na nga akpụchie gị na nga n'ezie m anya ọ bụrụ na ị weta ego ha tata ego a na-enye gị kwa ụbọchị iji eri nri tata ka ọ bịara tiile ma da 3000 ọdụ n'aka ị na-adị ntị ka eyi na-egwu mmiri nonsens mụtogbukwe ṅụ katapila kwọrịa kwa aṅụ dị mkpa ha ka ṅụ ụdọ ọtọ ọrị iyikwe blak and blak ka nwaanyị di ya nwụrụ ọhụrụ ruduwish ọ ga na-amada ọrụ lekwe moto ndị mma na-agasịrị ebe common moto you don't know how to do oyibego ụwa ọga n'eluigwe oyibego iwu Dangote iyi blak and blak onye nwunye nwụrụ ọhụrụ gị ga-enye m nri maka Chineke mmụ ịga nga ọkụ I burn down here blanga food kịtakpagbagbukwe ewu aka ntị Igbo Igbo, I dey follow you for YouTube, ja. Those your comedy. Ano mara ke ebu. Ma yo le ba. Ma mo ka yo le ba. Oh, gas. Ma mo ka yo le ba. That's good. You know this guy? Let's go. I stand up there. Ibacha,